nkụrụngwa eji arụ ọrụ a otu n'ime ebe ya na-akpọ Adobe Premier Pro. Odolo anya nke a bụ nke m ga-eji wee mee nkuzi a. Ị ga-emepe Adobe Premier Pro, o mepee. Odolo anya o mepee. Ihe ga-alụ gị bụ na anyị ga-ebido ọrụ ọfụ ebe the new project. Anyị ga-ebido ọrụ ọfụ ndị a dị ebe a ugbu a dịka nsi gosi unu ọrụ ndị nji n'aka. Onwe ihe gbasara unu ebe a. Ọrụ ọbụla gịnwa na-arụ bụ mgbe ọbụla mepekwa Premier Pro ọbịa ebe a bịa nọdụ. Odolo anya nya bụ anyị ga-ebido ọrụ ọfụ n'anya ka ife ebe ede new project ya na open project. Ọ bụ na o nwebugo ọrụ iji n'aka na-arụ imepe Premier Pro, ịma na ị ga-eje na open project. Ije na open project iji maa atụ ịpịa ya aka obuba gị n'ime igwe ome ka mmadụ gị. Odolo anya obuba gị n'ime igwe ome ka mmadụ gị sizi ya gị je chọba ọrụ irubugo mbụ. Ịchọta ọrụ irubugo mbụ ịpịa ya aka o mepee ibidokwa lụba ọrụ na ya. Mana ifugo na anyị na-amalite ọrụ ọfụ nya bụ na anyị ga-apị aka na new project. Odolo anya ngwa ka anyị gbapụ ọsọ. New project obubata gị ebe dị ka ebe a. Ihe ọ na-ajụ gị ebe a bụ kedu aha ifu ebe ọ jụrụ gị sị gị name. Ife ebe dị untitled. Untitled a bụ gụnwa wepụzie ya denye afa nke gị. Odolo anya ka anyị dee ya eze nna ya. Odolo anya eze nna ya edele ya. Kedu ebe ịchọ ọ bụ na ị na-alụ ọrụ achọghị na-echekwa ya? Kedu ebe ịchọ ka ọ na-aba na igwe omeka mmadụ gị? Kedu ebe ịchọ ka ọrụ a na-aba? Ebe ọ bụ na ịchọ ka ọ na-aba na anya ka ife ebe a nwee ede ife ebe ede browse. Ịpịa anya aka ịpịa aka ebe ede browse obuba gị n'ime igwe omeka mmadụ gị ka anyị wekene ya na nchọ ka ọrụ a ka anyị mepere ya nnọọ ebe ọ ga-adị. Ka mepere ya nnọọ ebe ọ ga-adị ka anyị kpọọ ya eze. Nchọ ka ọrụ anyị bara eze nna ya ka ọ dị n'ime eze. Ị na-anya ị ga-afụ na m emepela eze a ebe a ka nchọ ka anya bụ ọrụ na-aba. Efu eze anụnwa ugbu a m ga-apị ya aka o mepee. Ma achọkwanụ mgbe ọ dị ebe a mpịla ya aka naanị otu ugboro abịa m ebe ede select folder. Mpịa aka na select folder ma ọkwa ịpịa ya aka maka ndị datụ Thomas dị ka anyị nwa ịpịa ya aka mgboro abụọ mepee odo oge anya nọ ebe ahụ iwee pezie select folder. Odolo anya mgbe ịpịrị select folder o mepee. Gịnị ọzọ ka ị ga-eme? Ọ bụrụ na igwe omeka mmadụ gị bụ ndị gbagote enu o nwee ihe ị ga-eme ebe a. Ọ bụrụkwa ndị obere ya o nwee ka ọ ga-esi adị. Ọ bụghị ya ga-ekwu tata maka mba bịa ime ma na ejije a ga-eto ezigbo ogologo. Demen ka o si dị ugbu a nwezi ọzọ mma akọwa ebe a ka nke a bụrụ nkuzi mbọsị ọzọ maka mbabe ihe a niile ime. Ị na-efu na enwecha ebe ede ma scratch disk ihe dị ebe a buru ibu. Odolo anya ihe dị ebe a buru ibu. Fu ebe ede image settings ihe dị ebe a buru ibu. Ifunanụ ya mere ka hapụgodi ya. Gịnị ọzọ ka anyị ga-eme? Anyị ga-abịazi ebe a pịa aka n'ebe ede OK. Ọ bụ na anyị pịa aka n'ebe ede OK o nwere ebe ọ ga-ebubata anyị. Ọkụfe ebe o bubatala anyị ugbu a. Ị na-anya ifunanya abatago n'iru ọrụ. Ihe dị na Adobe Premier Pro amebe ka akọgharị gị ha niile otu ugboro ọ ga-agbari gị isi. Ya mere ebe anyị bata ugbu a gee ntị tinye uchu.
obere ihe ka m ga-akọwa ebe a ọ dịbakwa mgbe ọzọ. Ịbata n'ebe a ugbu a, gịnị ọzọ ka ị ga-eme? O nwere ọtụtụ ihe ị ga-eme ebe ị na-anya ifu na ihe dị ebe a ka nkụ, ma ebe dị learning, ma ebe dị assembly, ma ebe dị editing, color, effect, audio, graphics, captions, library, ọtụtụ ihe nakwa ebe nke a effects control, audio, clip mixer, metadata, help, window, view, graphics, ọtụtụ ihe dị ebe a. Ọtụtụ ihe dị ebe a. Na-ege ntị, tinye uchu. Gịnị ọzọ ka ị ga-eme ebe a? Ihe ọzọ ị kwesịrị ime ebe a ugbu a bụ n'anya ifuru ebe ede eze nna ya, ebe ede eze nna ya, uche gị na-adị ya ebe a ka ejiji ịchọ ịrụ ga na-abata. O doro anya, ụfọdụ ga-achọ ka ha buru ụzọ webata ejije ha chọrọ ịrụ. Onwe ihe ha na-akpọ sequence. Ụfọdụ ga-achọ ka ha buru ụzọ hazie sequence ha. Sequence a na-eji aka ya agwa ejije gị ọnọdụ ọ ga-anọ na ime Adobe Premier Pro a ka enwe ike rụọ ya. O nwekwa ike ịrụcha ya werekwa otu ọnọdụ a wepụtakwa ya. Mana mmụọ ka m si eme nke m bụ, ọ bụrụ na m bata ebe a, m ga-achọ ka m buru ụzọ webata ejije m n'ime ebe a godu. Nwebata ya, o nwee ebe m ga-etinye ntinye ebe ahụ. Adobe Premier Pro ewere aka fa chetara ejije ma ahụ sequence eji wee see ya na osete nyawo kamera. Otu ahụ eji wee see ya na kamera, osi otu a pụta. Nwerozi aka m rụbịa. Gekwa ntị. Gịnị ka m ga-eme? Nke mbụ, nchọ nwe ike mpi aka ebe a nke bekee kpọ left click na mouse, mpi aka ebe a mgboro abụọ kpamkpam, efu ogbubata m na ebe n'ime igwe omeka mmadụ m ka m nwee ike chọbazie ejije nwanụ nchọ iwebata. Memekwa new na nje ebe de file, ị ga-afụ ebe de file n'elu ebe a. Ọkwa onwe na-esonye, ị ga-afụ ebe de file. Ifugo file, ije ebe ahụ de file, pịa ya n'aka, ị ga-afụ ebe de import. Ama m ifuru ebe de import, ị ga-afụ ebe de import na ya na ebe a. Ịpịa ya aka, ọbụbata gị n'ime igwe omeka mmadụ gị ka ị weluzie aka gị chọba ihe ịchọkwanụ itinye na ya bụ ihe okwu doro anya. Ọ bụkwa na ị chọrọ ime one ahụ, ịpịa ihe ndị bekee na-akpọ Control I. Udoro anya, pịa ihe ndị bekee na-akpọ Control I. Obubatakwa gị n'ime ejije igwe omeka mmadụ gị. Ngwa ka nwebata nke a. Otu ọ dị ebe a ugbu a, ị na-anya o nwere ihe na-eme. Gịnị ọzọ ka ị kwesịrị ime? Igosipụta onwe gị ejije iwebata. Maka na ịmago mgbe ị ga-amụtasị ihe a, ejije ị ga-ewebata ebe a ga-eju. Kama na otu ị na-amụ ya amụ, were nwayọọ n'isi. Ịpịkwa aka ebe mgboro abụọ kpamkpam, o gosi gị ihe dị ebe a. O doro anya, nke a ụlọ alụchagola alụ kemgbe. Ihe ahụ ngwa ahụ n'aka na ihe m na-ekwu, o nwee onye ga-achọ ka o were aka ya, maka onwe ya na-akpọ timeline ga-aga adị ebe a. Mana ọ bụ na i were aka gị tinye timeline na ifu, ọ ga-eme ka i were aka gị chọba ihe bekee na-akpọ format ejije ga-eji wee nọrọ na timeline a. I were aka gị chọba ọnọdụ ejije gị ga-eji wee nọrọ na timeline anya bụ sequence m na-ekwu maka ya. Mana mụ onwe m, ọ na-amasị m, o nwere ebe m ga-etinye ejije a n'ime ebe a.
nya bụ igwe omeka mmadụ ewere aka ya webata ejije a n'usoro anwa eji wee see ya na osete nya mgbe otu esi wee si ya na kamera ọnọdụ ahụ ji wee si na kamera wee pụta o were ya bata ebe a na-ene anya ka m buru ụzọ mee nke m na-akọwara unu. ọ bụ na nchi ji aka m wee tinye timeline, m ga-apị ihe bekee kpọ Ctrl N. ifu ebe bubata m n'ezi ọtụtụ ihe dị ebe a, ọjụbazie m kedu nke ị na-achọ. ị na-anya ị ga-afụ ọtụtụ ihe dị ebe a. ụmụnne m ọpakwala aka ubuka nke imepe ọkarịa nke imepe ọkarịa. udoro anya ka anyị ga-emezikwana ya. kedu ka isi mara nke iji wee see ọrụ na osete gị? kedu ife anyị ga-eme? ngwa nke anyị ogodi nọ nke a ihe ọzọ ihe ebe ebi ebe a ebe ya dere ya sequence 01 sequence 1 ide ya afọ ọrụ ga ọrụ ya na-arụ. cheta na ya dere ya eze nna ya epi aka ebe a sị gị ngwa nya bụ oke epi aka obubata gị ebe a. ngwa n'ezie anya ebe a ka efu nsogbu dị na nya bụ efe na anya ebe a ugbu a na anya ebe a ifu ka ihe ghara na ope mpe ọkwa uche gị dị ebe a nsele ife a ọ bụghị onye aka o kwesịrị ịdị odolo anya. mana ebe ahụ anyị ji wee jee họrọ ihe ebe ahụ ka anyị họrọcha anya bụ ihe efugo nke anyị họrọ. ị na-anya na ejije nke a dị ebe a ọkwa ifu ka usu wee nọrọ ọfụma gbasa togo odoro anya. mana efu ka nke a dị ebe a ugbu a si dị pempe mana ọ bụghị onye aka o kwesịrị isi wee dị. gịnị ọzọ ka anyị ga-eme ebe ọ bụ na anyị eme gị odi ona na-enekwa anya mbịa were ejije a nwebata kịta tupu m rụọ ya ọrụ m ewebata ya na timeline na ị na-anya efu na ihe nwa na ya na-akpọ timeline na ọ pụtagokwa na ya bụ timeline na ebe a efu na ya enwego timeline ugbu a. ihe ọ bụla anyị ga-arụ bụ n'ime ebe a ka ọ ga-abụ. eweziga timeline na nwere ihe anyị na-arụ. odolo anya ka anyị na-agakwa n'ihu. ngwanụ iwebata ejije ga ebe a ka esi webata ya iji dị aka na left click pide aka na nke aka ekpe na aka ekpe ya ipidi aka ijidie dọrịa dọbata ya ebe a. ifu ihe mee ọjụbasị ya ga ajụjụ ọ na-ajụ gị bụ maka ebe ahụ ije wee jee họrọ ihe na-amaghị anya ya nya ka o ji ajụziri gị ajụjụ ọ na-ajụ gị ugbu a. na-enekwa anya na ajụjụ ọjụ gị ọ na-akọwa na ya bụ ejije ọ dabakwa na ka o si wee pụta na osete iji wee see ya. ọ bụ na ọ dabaghị, ọ bụ na iche na ọ dabaghị, ngwa pịa aka ebe ede change sequence ka ha gbanwere gị ya ka ọ daba. ọ bụkwa na iche na ọ daba epịa aka, ọ bụ na iche na ọ dabara adaba pịa aka ebe agwa gị keep existing setting ka eme ya n'otu n'otu ka ife ihe ga-eme. ọ bụ na m pịa aka ebe a ọ gwa m keep existing setting ebe a n'anya ka ife ihe ga-eme. ifu na ejije a na ọ nwere ka o si wee bịa ebe a bịa dị. ifu na ọ bịa ebe a bịa pempe mana ọ bịa ebe a zuo ezu. onwe ị na-aghọta ka anyị na-agakwa n'ihu ka anyị na-aga n'ihu. nya bụ na imetaghị ya nwebata ya ọzọ ajụọ m ajụjụ ahụ ajụọ m mbụsị m ma o doro m anya na ihe ọ dị otu o si kwesị ịdị. na ọ bụ na o doro m anya mụpịa keep existing setting. na ọ bụkwa na o doro m anya mụpịa change sequence setting ka ha were aka ha haziere m ya. gịnị ka m eme? maka na achọ ka ha were aka ha haziere m maka eji m n'aka na m pịtara ihe m kwesịrị ịpị ebe ahụ m ji họrọ ihe mgbe ahụ. na-enekwa anya mpịa change sequence setting
nya bụ nke a. Change sequence setting. Mpịa ya aka na ihe ga-eme ifu na ejije a batara ebe ahụ bịa dị mma otu kwesịrị na ya na ọ dịgo mma, ọ dịgo ka onye nka. Ịma na agwa gị wee sị gị na ọ bụ na ọmụnwa na o nwee ebe m ga-ewere ejije a tinye, ka m hichagoro nka ka m hichapụ ya. O nwee ebe m ga-ewere ejije a tinye, o were aka ka m wepụ timeline a. Ịma na agwa m unu maka timeline ka m wepụ ya ka unu nwee ike ghọta ihe na-ekwu ọfụma. Timeline a kịta m ga-ewepụ ya. Cheta na ewuziga timeline o nwere ihe ga-arụnwu ebe a. O nweghị ihe ewepụ timeline a, o nweghị ihe ga-arụnwu ebe a. Ngwa ka m wepụ ya bụ timeline ka m ike mee ya n'otu ahụ gwa unu n'otu a ka m nwasị eme ya. O nwere ebe m ga-ewere ya bụ ejije tinye ntinye ebe ahụ, o were aka ya haziere m ya egbupụta otu o si kwesị ma bịa jepebe ihe ọbụla. Ime ebe ahụ anyị ji bụ mgbe a mpi Control N wee je họrọ ihe na-amaghị. Ekwesịrị m iji ebe a chacha. Ọ mepecha ihe a nwere ejije m tinye ebe ahụ gwa gị na m etinye ugbu a. O were aka haziere m ọnọdụ otu o si wee si n'osete wee pụta. Osete wee kamera otu o si wee si n'osete wee pụta. Otu a ka ọ ga-adị. Ọ ga-enyekwu aka. O nwunye bekee na-akọwa na ihe akpọ picture quality, ka ihe sere si wee sie ike, ka ọ ghara ịgbatu, ka ọ dịkwa ọ dị ise ya. Mana ụmụ iri na na-eji ahọrọcha nwee ike na-agbatu ya ma gị amaghị. Ngwa ka ewepụ timeline. Ewepụla m timeline. Ọkwa ị na-anya efu na timeline apụọla. Na timeline apụọla, ọ dịghịzi. Ị na-efu na ebe onwezie dị ya. Ifu ebe ọ na-asị m drop media here to create sequence. Gee ntị. Mbịa were ejije a na-enekwa anya. M were ejije a ugbu a n'ebe m ga-etinye ka m gosi unu n'ebe m ga-etinye ejije a. Ifu ebe a ka m ga-etinye. O were aka ya n'ọrụ m ọgụ niile na-enekwa anya. M were ejije a tinye ebe a. Ifuru ihe mere ebe a. O were aka ya bubata ya ebe a. Oruga aka ya bubata ya ebe a. Na-enekwa anya o ka ị na-afụ na ọ bụ ya mansi ka anyị na-eme. Igbo ka anyị na-akụzi ebe a. Maka nne ga-abịa esi m eze nna ya ịbakwa onye na tek. Nna m ọ bụghị taa. Ọ bụghị taa. O teela. Onye ị ga-ajụ bụ nkụ anyị bi. Iju ọkụ anyị ọkọgharị ka o teela. O teela. Ekelekwa m unu. Onye a bụ mgbe ụfọdụ mfọ nkụ anyị bi ihe ọmalicha ihe niile ọ na-akụzi na-achị. Ọ na-atọ m maka o teela. Agwa gị mgbe nkụ anyị bi ibido. Iko ọ bụghị taa. Kedekwa m unu. Ị na-anya fụ na ya bụ ihe iwe n'aka ya n'ọrụ m ọgụ niile. Okwe na-afụ o n'aka ya n'ọrụ m ọgụ niile m kwesịrị ịnụ. Ị na-anya ya bụ ọrụ alụmalụ di na nwunye anyị lụrụ mgbe nwa ote n'aka. Achọghị m ikpo ya mkpọ ya na egwu ọ na-agụ. O nwere ike Facebook abịa ọgụ ka m gbatuo nnọọ, ka hapụ ịgbatu nnọọ na onye m nsogbu. Egwu ọ na-agụ ma ọ ga-nwepụ nnọọ ka m wepụ ihe egwu ọ na-agụ ka m nwechara obere. Ewepụna m egwu ọ na-agụ. Ya bụ ọmarịcha ọrụ alụ mgbe nwa gara aga ọ teela. Ya ga njiwe na-eme nkụzi ya. Ọ ka iwe mekwa na ụdị ọrụ a anyị na-alụkwa ya o. Maka ndị ga-abịa esi m eze nna ya ọ tekizi nna m, ọ bụghị naanị tek eteela. Ihe m na-eme bụ ihe ọbụla gbasara ihe ọbụla m na-eme ma ya bụ na m na-gbanwe ya na-ewebata ya n'asụsụ Igbo anyị. O doro anya ihe ọbụla m na-eme na-ewebata ya n'asụsụ Igbo anyị bụ ihe m na-eme ka uche gị dị ya. M na-eme ka ị ghọta na a ga-eji nwa asụsụ Igbo kụzie ihe ọbụla ọsọkwa ya bụrụ. Ihe njikọ nwere asụsụ Igbo na-akụzi bụ ka ụmụnne m ndị Igbo nwee ike nwee ezi nghọta. Maka mgbe ụfọdụ iwere bekee na-akụzi ihe niile ọ na-afịarị nghọta. Mana ya ma nkwekwu nke bụ eziokwu na ọ na-afịarị nghọta maka na anyị na-achọ ka anyị so n'onye bụ bekee ka ọ dịkwa ka anyị ama asụ. Mgbe anyị ga-ajụ ajụjụ anyị ama njụnwa ezi ajụjụ maka na ya amaghị ka anyị ga-esi ajụ ya. O doro anya.
mana otu anyị ji Igbo akụzie ọ ga-enye gị ezi nghọta. Ịchọkwa na ịjụ ajụjụ, ịjụ nwa ajụjụ gị nke ọma, ama m ịghọta, ịjụ ajụjụ gị ọfụma. Ekenekwa m unu, ka anyị gbapụ ya ọsọ. Ngwanụ ka anyị nọzi ebe a ugbu a, gịnị bụ ihe ọzọ anyị kwesịrị ime? Gịnị bụ ihe ọzọ anyị kwesịrị ime? Ihe ọzọ kwesịrị ime bụ ejije ga ịgba mbọ ebe ilugo, ịgba mbọ chekwaa ya, ihe bekee na-akpọ save. Ọ ga-abụ ka ị na-eme ị na-echekwa, ka ị na-eme ị na-echekwa. Ọ ga-abụ nwegoro ka ihe si mee ma igwe ome ka mmadụ ga-enyo, ka ya ghara ije bido n'isi. Kedu ka ihe ezi wee save ya? Ọ bụrụ na isevube ya mbụ, ihe hapụ ihe bekee kpọ Control Shift X. Ifu ebe ahụ anyị chekwabu ya mbụ, eze nna ya ebe a ka o butekwa m. Gịnị ka m na-eme? Mpịa aka, maka na ya echekwabugo m ya mbụ, ka nchekwapụ ya ọzọ. Mpịa aka ebe ahụ si save, ọsị m gị bla bla bla, nsị ya ọ chekwaa ya. Mana ọ bụ na ichekwabugo ya mbụ, ihe ya na-apị bụ Control S, onwezi ihe ọzọ ị na-echekwa ya. O doro anya, ọ bụ na ichekwabube ya mbụ na ịchọ ichekwa ya, ọ bụghị iwu bụ na ị ga-apụ Control Shift S. Ị nwere ike ịbịa ebe ede file, na-enekwa anya. Ị nwere ike ịbịa ebe ede file, ilute ebe ede file, ịpịa ya aka, ịfụ ebe ede save as. O doro anya, ịpịa ya aka, ịfụ ebe ede save as. Ifu ga-ebubatakwa gị ebe esi ya. Ọ bụ na ịbụ ebe ị na-alụ ọrụ, ị na-esi evi ụzọ abụọ, ehe, o nwezi ike ebe ọ bụ na enweghị eze nna ya, enwekwazi eze nna ya nke abụọ. Doro anya, echere m na anyị ga-akwụsị ebe a nke kịta, maka na anyị dekọba ọtụtụ ife otebe aka gbagojube anya. Ekene m unu. Cheta na onye gị na-anọbikwa eze nna, ezigbote onye ọhụrụ fekala aja alụ, onye mgbazi ndị Igbo, onye nkụzi. Biko tụsara m ejije a, na ọ bụrụ na ejije a nye gị ọṅụ, tụsara m ejije a ka o ruo ụmụ Igbo niile, ka o ruo anyị niile, ka anyị nwee ike na-amụta. Ị na-anyị fụ na ihe njibi ugbu a bụ ihe ga-enyere ụmụ Igbo aka, ka anyị na-amụ asụsụ anyị na-amụkwa aka ọrụ. Ihe efula ebe a bụ na ịmụta ya, ihe efula ebe a ka m ghara ikwuba ogologo okwu. Mana ọ bụrụ na ịmụta ife a, ịmụ ihe amụta ya nke ọma, tinye uchu, agụ amango gị. Chetanụ na ndị kwadola ejije a bụ Association of Nigerian Movie Directors, ANMD. O doro anya, mụ abụkwa n'otu onye n'ime ha, maka na abụ m onye ntụziaka ejije Nollywood, bekee ga-asị Nollywood Film Director. Ya mere, ịnwe ọrụ ịchọ ka a haziere gị kpọọ ọnụ m.